ositili ya aka ọkụ ụmụada chụpụrụ n'ụlọ ụmụada chụpụrụ n'ụlọ nkwa na ibe ọrụ aka ya ọ na-anya mamịrị na-awụrụ di ya n'ọnụ ụzọ okotorigba unu anụkwara nke na-afịa ebe anụnwa bịakwanụ ka unu were ntị unu gere amakwa m ebe nya bụ ife na-eme sọsọ ebe onye obodo nwaanyị bụ kafa na-agba afa mana obodo nya bụ ife na-eme amakwọ m ọ bụrụ n'ime obodo biko itinyela anyị ya na kọmentị na onye na-ese ife onyonyo a na-akọwa na nwaanyị unu fụrụ ebe a na ọ bụ ajọ nwaanyị na di na-anụ ya na nwaanyị a chọrọ igbu di ya na oje weta ọgwụ oke ya iri di ya na nni ka di ya rie nwụọ n'ebe nwanne ka eje wee gwọọ di ya ogwu oke tụsasị o nyere ya ka nwoke mmadụ rie nwụọ na nke ka nke bụ na nwaanyị na-agba onyecha mamịrị o wusi ya n'ụzọ ebe di esi aga unu ya afụ mmiri a wụsara ebe ahụ onye na-ese nya bụ ife onyonyo na-akọwa na ọmamịrị dị ife ahụ na ife ahụ abụghị mmiri na ọ na-eme omekwuo ma mposi o burukwu ya wusa n'ụzọ ebe di esi aga ife nna ajụzi bụ di ya nwanụ okpuru isi ka ọ na ọha afụ ụzọ nwaanyị anụnwa dịka ọchịcha mere ife egburu oke ji wee na-eme ya ife niile onye na-ese ife onyonyo unu ya anụkwa ka ọ na-ekwu na onye nwa bụ onye na-anụ di wuman na onye nwa ka di wuman chọrọ igbu mana aghọtachaghị m na onye ahụ n'eziokwu na-anụ di wuman ka ọ n'ọhịa maka na voisi ahụ onye ahụ ji ekwu ife a ya bụ voisi na-ada ka voisi ụmụ ọkara okorobịa ọha ada ka voisi nwoke dazugoro adazuo rugokwanụrụ ịnụ nwaanyị unu ya ege ya bụ voisi ọ na-akọwa na ụmụada abịa chụpụ nwaanyị si nwaanyị ya bụkọrọ ngwongwo ya pụọ mana onwe na ụmụada ifụrụ ebe ahụ sọsọ onye na-ese vidio na nwaanyị na ndị otu ya odugo ofu onye n'okwu ebe ahụ na-azụ kọntena drọn mmiri na tidọbara ya nwaanyị ti na onye agụrụ n'oyi ebu wee pụ aghọtaghị m ife na-eme na vidio ahụ biko ọ bụrụ n'ime ebe nya bụ ife mere ghọtakwa na ife mere mara ife eji wee chụpụ nwaanyị etiri anyị na kọmentị biko udochikwanụ ositili ya aka ọkụ ụmụada chụpụrụ n'ụlọ ụmụada chụpụrụ n'ụlọ nkwa na ibe ọrụ aka ya ọ na-anya mamịrị na-awụrụ di ya n'ọnụ ụzọ na-alụ ebe dị isi na-anyụ ma nsị mecha weta poizin tili di ya ọbụna di ya kara arụ di ya anwụzie wetago onye bụ mmadụ wa achụ onye webiri ngwongwo ya na-ana so achụpụghị ya onye n'Imo ka ọ bụ ndị mmadụ imekọta n'ụwa aga n'ọnwa na n'Imo imekọta ga n'ọnwa na n'Imo na enyi ya awa kwunu bụ iru nwaanyị na-eme nsị ọ nwaanyị na-eme nsị na enyi iru kwunu bụ iru ya o ji oche ekpuchi iru ya enye ọ pụọ chụrụ ya jide ya o si nwaanyị achọrọ inye m poizin o si nwaanyị achọrọ inye m poizin o si nwaanyị achọrọ inye m poizin o si nwaanyị nwetiri poizin na nri ka nlie o si nwaanyị tiri poizin na nri ka nlie nwa chụpụ n'ụlọ m o si nwaanyị ya akwalele n'ụlọ a o tiri poizin ka nye m ka nlie mmadụ anwụ atagod njego nnukwu ọgwụ na Ebonyi steeti na nke chiadị anụgo mmadụ again buru ngwongwo anyị naba anaghịzị m anụgo mmadụ paaki ago ọ na-anụdo ọ na-abago ihe ọ na-abago obu ngwongwo ọ na-anụ